Odibeze biababebu wamini wam. Odibeze biababebu wamini wam. Eba lele wam. Amugo Kenya bodo keze tiluto. Eze solo weza isu. Eze solo weke alo. Emesendo bodo weje loya. Eze pisolo wetaji. Eza pisolo wetaji. Amugo Kenya bodo keze tiluto. Ile chelo mama loko. Odibeze ụmụnna wezite nke ọsị na dibịa nke Jerusalem were ihe ọ na-asọ ọnya bụ na nọ na dị mma mmadụ isi bịa pụtala isi bịa wepụtala ya ị gaghị ihe ama ihe chighị mere gị n'isi bịa wee pụtala nene ebe ị na-ekonye akwa kole akwa ịchọ iyi yiri taa atụ hacha isi gị nene onweghị nsi nwunye gị kwa ndị mmasị ịpụba mbọsị ị gara ọnụ nke ndị uwe ojii ụtụtụ ịpụta ebe ị na-achọ ka nwa gị egwere nya akpọchiri n'ebe ahụ ka ewepụta tupu echi ya bụ Satọde elu ka ha bịara ahụ ebe ahụ were mgbe ha nọ na chi eji asịghị na onye isi azụ nọ wee na mgbe ahụ ya na-anwụzi nele anyị n'elu oche chiwefuo ma anwụtaghị n'abalị ọtụtụ ịpụta ije chọọ n'ebe a na-ele atụ isi nwa ma nwe na-ele agidi na-ele ọkpa ha bịa mgbe ị na-agazi ehichacha ka ha n'ihe akpa ụkwụ wee na-agbada n'ụzọ onye fụ onye nọ n'ụgbọala ya ga-ọsị nwoke a kedu ọya mmadụ ụmụ ha kwụrụ ọya mmadụ ụmụ ha wee kwụrụ ọkpa ikwu n'ihe eri nwunye gị na-agosi ewere oyi na-agbasa mba nye ka iji ego jekoro na mgbada kene ego anyị si ya si na ọba ya atọka maka na kemgbe efere iliba nri nze gaghị ụzọ orie ihe ọ na-asọ na mmadụ si bịa pụtala bụ nnukwute ife onyinye ka ọ bụ nnukwu ihe ma mma ya atụkazi gị amụ Emeka Iloso si na ọkụkọ ọdụ uhie na-amụtakwa na ebele bụ ụgwọ ọkụkọ ọdụ uhie enwe ọkụkọ ọdụ ya na-agbago agbago tụhie ha sị ha ewu ka ihe mere ọkụkọ a ọkụkọ ka ihe ha na-eyi na-eje kịta ọ gafere onye ọzọ kwụkọsị ọkụkọ ibe m otu ọdụ nke a dị anyị ele nkwa ọkụkọ n'ahịa ahụ ọ gafere inu wee sị ọkụkọ ọdụ uhie na-amụtakwa na ebele bụ ụgwọ Emeka Iloso si Oji River wee site inu na ndị na-anasị gị ndo ijikwa ha ụgwọ ndo ndị na-asị awụ na ebele bụkwa ụgwọ ife onye bịara ị na-esi nri na nwa gị na-ebini wee bịa nyere ya aka wee sie nri nyere ya aka kwa nkụ mbọsị ijide gị ụgwọ mbọsị nwa dị ebini ọ na-agha ọrụ ihe eje wari ya nkụ ihe eje soro esi nri ebele bụ ụgwọ mmadụ n'ọwụ na-ahụ na anwụ gị abalị na abalị ịtọ iwe ubi wee elu ahịfịa onye agbata obi wee sị na ubi elu wee were ọgụ wee jee lụọ ọlụ afọ lụchacha ya ekene ya ijide gị ụgwọ ebele bụ ụgwọ onye ọbụla na-emere ya ebele ijide gị ụgwọ ebele onye ọbụla mere gị ọgọ ijide gị ụgwọ ọgọ ọkụkọ a na-asị ndo na ọ nwere ọdụ uhie ọ na-aṅụrị na-ekwe ha n'isi na-aga ọ na-agbada ebe ahụ afụkwu ndị ya si ya ndo ọkụkọ ebe a dị ịtọ ya ọgbadakwa ebe ahụ ka ọkụkọ ndị mmadụ si ya ndo ọchee nọ ihe ọma ọnwụ na mmadụ iri na isaa si ya ndo ọkụkọ ọdụ uhie o jidere mmadụ iri na isaa ụgwọ ọnya bụ na ọgụ ụfọdụ ọ nwere onye ọgụ ya nwụrụ onye nna ya nwụọ oge gara aga ndị mmadụ wee na-ewetara ya efi na-ewetagasịrị ọdụ elili efi o wee sị na ya ewereka ọgbụrụ efi deresikwa ego ụfọdụ anyị wetagasịrị ya were deresikwa ofu ebe maka na onye afịa kịta na-ewekwala efi jeekwa be ndị ọzọ gasị mara itakpo efi niile adịkpọ ya ma ihe akwụcha ụgwọ ya gba ọfọzaghị ofu na arụ rihi nne ọkụkọ ọdụ uhie
nyamụtakwa na ebele mbụ ụgwọ. Akụma si Obosi zite inu a ọsị na nwatakịrị ihe ọ na-amụọla anya ụla atụbịa. Kristi Okeke zite nke si na Nnewi ọsị na ọ bụ ọjị dị mma ka a na-atakpụrụ na-agba. Ọjị dị mma ka a na-atakpụrụ na-agba. Ịta ọjị tọbịla ọjị ịkpụrụ ya na-agba nwayọ nwayọ na-adọkọta ino mmiri ọtọ inu ịkpụrụkwa nke fọn na-agba. Ma ịta ọjị ọtị dị egbupụ ozugbo. Ịta ọjị aka ha aka sikere onye ụtado ọjị aka alakwa aka ọgbụpụ ya ma ọ nọ ya n'ike. Ọjị dị mma ka na-atakpụrụ na-agba. Ife onye nwa gị je ebe nwanne enwe nwaanyị ka ọ jezuo ike na-emechi akwụkwọ wee lụọ na emepesị akwụkwọ si ụka ha bido akwụkwọ echi ọya ntazi tata gasị nta ahụ kpọọ ha si akedezi Emeka ha ntazi si nwere echi Fraịde na ha bido akwụkwọ tata nwanne echi Satọde ka ọ zi ụka ka ọ natazịa ka ọ wee gozezi akwụkwọ ndị ịmanụ nwa ya na-eme ọfụma n'ebe ahụ ọ nọ na onye o ji ebi ekwere hapụ ya aka maka na onye bụzi aka na ụkwụ ya ụtụ ọzọ ụlọ saa efere sụọ akwa fichaa sụọ ụwa ụmụaka arụ kpoje ha ebe kpụọ ha isi tupu ịta mgbede ụlọ sigo n'ime mbido akwụkwọ onye wee na-amapụkwa anyị obi na nwaanyị nwa erukọ mgbe ọ ya ana ebidozi akwụkwọ na oleta na-ebidoro akwụkwọ na Tọzdee na echi Fraịde na ụka Satọde na ụka ka ama ma ya anapụta abanye na-abọkwu ọ na-agwa ka ọ bakwuolie ụlọ ọjị dị mma ka na-ata wee kpụrụ na-agba. Mana ụlọ nke bịa na-awaghị isi ka ịnata ihe ekwugide okwu chejie ka ebe ọ nọ n'ọpụrụ n'ọtụtụ n'afọbeghị ya chọgide ya ọnata kedu mgbe nta ebido akwụkwọ ya na na ebido akwụkwọ Fraịde ya na Mọnde n'ọfọ abalị nọka ebido akwụkwọ ya na wazịa ọjị dị mma ka na-ata kpụrụ na-agba. Ịfụkwa onye bịa na beghị ọbụna ọbịa n'oge na ọbịa ọtọlụghị elu onye ọ chọghị na ịsa nne nọkwuonu ịnawagoli nna nọkwuonu ka ị na nọkwuonu ife ọ na-akọrọ gị na ife ọ na-uru ọ na-abalị gị karịrị ọghọm ahịa dị na ọbịbịa. Ọjị dị mma ka na-ata kpụrụ na-agba. Mana ọ bụ na onye ga-awa ọbịa gịnị akụgodo ọnụ ekwu ofu okwu alụ ụka alụsị ụka aba mba ọ nakọta isi a na ọgwụ ebe na-achụ njem n'ọnwa anyị na-eche mụ na nwere agba na oge elu ego okunye pụọ ya nọdụ ya dịbeghị o nweghị chọrọ ije nnọọ ka ọ pụọ. Ọjị dị mma ka na-ata kpụrụkpụrụ na-agba. Ọ na-adị maka ezigbo ihe amaka. Ọ na-esikwa ngụ ụfọdụ onye na onye ọrụ aka onwe ọrụ ọlụlụ gị rụcha ya mgbe gị na-asị wee okwu rụọ ya ọfụma ọbịa ịkwa ya ụgwọ ya. Ọrụ ahụ dapụtakwala gị oge ọzọ si eji akpọọlụ m nwokoye n'ọnya ka m chọrọ ka ọrụ m akanya gasị na nwokoye na ojebe ụlọ na arụ adụrọ nne esi si chele kere mgbe na nta n'izu ụka ọzọ ọ dọrọ m ọsịsọ nke izuka na pụtara n'aka si chelu maka na ike ndị ọrụ aka ọzọ adịrọ gị ofu onye gị na lụgo ọba agha ahụ o nwere onye ghara inye ọrụ n'iweta ọrụ si ka nye nwanne gị ị na-alụ ụlọ onye abịagidebe bi ugboro ịtọ ugboro ịnọ n'ụbọchị ya na-etinye ogigbe na onye ka na-etinyere Anambra steeti niile ogigbe nke nwanne m ka ịfụ ọrụ ya abịa ka abịa mọsọ ka bịa n'ụtụtụ bịa na mgbede bịa n'ehihie oju n'ihe ezu ike iwee n'ime ofu izu ka bịa ugboro 18 iwe were ọrụ wee nye ike ego ịtọ nye ofu ụzọ ma onye ụzọ na abụ weregide ego inye ya kee ịba wee je kwụọ ụgwọ ji ndị mmadụ were nke fọnụ ngolu lozie ụgbọala o ji agagharị ọ bịakwa n'ọrụ ugbo ịchọgharịbaza ya n'ime ọrụ ụgwọ anyị na-alụ ofu izu na arụkpọ ya izuka na ma bịa bido ọ bịaza ọzọ ọsịghị na ego n'ihi enyekwu ya ego maka inye ya enye ka o ji wee kwụ ụgwọ o ji ndị ọzọ gasị efubeghị ihe ọrụ sị gị ụtakwuo ego
tupu gị na ya alụọ ọrụ a efu ihe mere eji achọ ọrụ nwoke ọya nwoke bụ na inye ya ọrụ nye ego anyị ji oge kpọchacha n'ọrụ ahụ lụkpọ ọrụ agwụ ego ya fọzịghị na kemana uru ya gịnị ya enweghị okwu na ụka gịnị ya da ụtụ ụtụtụ ọ dị ego meta ego onye na-akọsị na ọmụ na abịa ibido ọrụ ife a atọ gị si nwunye gị nyekwana nwoke ya nye n'ọnụkwa ọrụ enweghị na nye ya nye ọtụ nyekwana ya nye ife mgbe ife nwoke na-adịghị mma ọkwa onye chọrọ ọrụ esi anya jee kpọọ nwoke ya n'ọnya na-alụrụ aka ya na ọ n'ọrụsị aka ya n'aka ya adịghị mmiri ọnya bụ n'ọkụ ụfọdụ fụ onye na-enwe ọrụ ka ọ na-enwewanye fụ onye na-enweghị enwe ka ọ ya enwe ncha onwe nke ọ nwere nwe okwu n'ụka ga-esogide onye nwa bụ na ọ na-adịwa mma ihe achọ ọrụ ị chọrọ onye gị na ya ya emenwu ihe dị na ya ihe inu a na-ekwu o nwere inu ọzọ si n'aka Emeka Ogbonna a na-eti oke nkụ ọ sị na ihe ọ sọrọ afọ ya saa nne ehi nọ ya karịrị ike nke ewu ihe ọ sọrọ afọ ya saba efi ahụ na ọ nwere ife efi na ahịa abụghị afọ ọsịsa efi ọrụ afịa ọrụ afọ asaba efi ife na-asakarị efi afọ bụ ọba n'ọfịa ọ na-ata agụbido ha na-ata na-ata ọgụ fere ọta ọbụbụ ọ lachakwala abụbụ na akwụkwọ nri taa ọsabi ya afọ ewu taa ọbụbụ na-egbu ewu oge ụfọdụ efu ozu ewu kọtọ na be gị ewu arụ dị wepụ ọpụta ofu ọgbatị atọwọlụ nwụọ ọbụbụ na-egbu ewu ndị Igbo na ofu ewu nwụrụ ụdị ọnwa ogbukarị ogbotara ya sie ya taa sị na ewu nwụrụ onwe ọ dị iche na ewu ahụ na-anwụ ewu ahụ na-anwụgide ngide o wee taa ahụ nwụọ igbuka anụ ya ọ na-acha mmemme ọ na-acha oji mana ewu tara ọbụbụ wee nwee igbuka ya ọ na-achakwa mmemme dị mma olili ife na-asakarị efie afọ na ọba n'ọfịa na-ata nri ahụ ọ na-ata bụ ọgụ ọbụbụ ma ọ bụ ọgwụfọrọ ọta ihe ọ kwesịrị ịta maka ihe na-agụ na-agụ ya ọsabi afọ ọ na-asa afọ a na-asị ya efi ihe ọ na-emedebe bụ na-ata ya ahụ ọkụkpụ maka ọ takwa nri ihe ahụ ọ tara ama mgbazi n'afọ ya osikwa ọnyụpụkwa otu afọ amesị efi ahụ ata ahụ ọ tagodo inu a wee sị na ife ọsọrọ efi na taba ahụ na ọ ya karịa ike nke ewu ahụ do afọ asahọ mana efi afọ sara ya kanata ya ife efi ji ka ewu ka ike nga ewu abụrụ sọsọ na anụ ahụ ọka na ọkpụkpụ ụkwụ efi na-aka ụkwụ ewu ogologo pịa agba ka n'isi efu isi efi ihe ama na-efa bụ isi efi ya afọ isi efi na-esi ma isi ewu bụ ihe a maọbụ ife ọna isi efi ka mara isi efi ka ọ bụ maka ife afọ sagodo efi ahụ sasịa ya ọkpụ ya ka ya aka ọkpụ ewu ogologo igbukagogo ọlụ efi afọ sara ọ ya akakwa ọlụ ewu afọ asahụ ya bụ na ọgwụ ụfọdụ ndị mmadụ adịghị ekwe na mmadụ ka ị afọ onye iji afọ 15 wee tọ ya tọọ ya ọfụma ka nọ n'ihu ụfọdụ kakwue n'ogo ọgụ ụfọdụ kakwue aka esie ya ike n'ebe ọ nọ mana maka ifi na ọ ha asọpụrụ mmadụ maka ifi na azụghị ya na ịsọpụrụ mmadụ ọ dị ka gịnị ọra ọ sịghị onye ka ị bụ a na-anụkọ ya n'ọnụ ndị na-eto eto onye ji afọ 15 wee gwa tọghị onye a alụtago ụlọ jide ụmụ 6 ji ọkpara ya agụchago nnukwu akwụkwọ na-alụ ọrụ nke ọ na onweghị ide afọ 12 ka na-amụ ọrụ ndị ibe mmadụ wee na-asị mmadụ onye ngidi ji ụmụ onye ka ị bụ ife ọsọkwa onye a ya bụ olu so ya bụ na onye na-agba enweghị ego so ya bụ na ogbenye ka ọ bụ ọ ka gị maka na ọnụgo nwunye enụbeghị nwunye ma ụmụ ya nwụtakwa ọnụgo nwunye nwụta ụmụ 6 kama ga-ese
n'ọrụ nwunye elu ma na ọnwụ ụgbọ anyị iwe na-ene ya ngo enubeghị nwunye emebeghị ụlọ ya amụkọ nwa nwunye nọ nke gị ebibeghị ọbeghị emebeghị otu isi akwụ ụgwọ ụlọ inyebeghị mmadụ nri inye mmadụ ndị abụrụ obere ife ịpụta n'ụtụtụ be gị ego ebe n'elu oche si nwunye gị na-epụta ego nri wee pụọ ego nri nke ngwa gbalitere ego nri amali nri afọ idebe ya pụọ ụtụtụ iri họ nya efiri ịnọhịa olu abanye na tebe ofu iri ma ndị nọ n'ụlọ nke nwere nye ha nri ịgbakọ ego iji enye mmadụ nri n'ofu izu ụka ọwụtara maka mmadụ ise gị na-emede gịnị ndị Igbo sịrị onye sịrị nwoke ibie ị na-emede gịnị nọ aja ụpa na-agụ onye ahụ aja ụpa na-agụ ya aja ụpa bụ ini efu nwoke bụ nwoke na-abụrụ nwaanyị o bụ dimkpa ịma ha ọnya ịmara ihe ọ na-emekarị isi ya emere gịnị ogo ndị na onwere ọzọ na-emenwu onye egbunwu ọ bụrụ onye ike egbu ego n'onu ọ bụrụ ka ọ mepụta kemgbe o ji bịa ụwa nwoke ibe ike na-asọ ya emere gịnị mana aja ụpa na-aga onye na-ekwe ha ya bụ na ọ dị mma ewu nọkọta ọ na-ene na efi efiafọ na asa ya bụ na nsọpụrụ dịrị ha gboo ewu ga-asọpụrụ efi fụzi efi ọzọ ka ya ọsọpụkarịa mana efi nwekwa nsọpụrụ onwe n'ebe ewu nọ maka na ife ewu na-eme efi ya emenwe ya iri ike nwee efi isaa mana ị ga-eji jigote ewu ihe eji wee jepụta nwaanyị efi ama nnọchi nwanyị ewu n'ife ewu na-alụ na-ebunago ozu nwaada na-ya etinye ofu ewu eziokwu na-enye gị efi n'ihi ewe mana ịmasị onye ya ekwesị iwe ewu wetara gị efi mmadụ nke nwee efi ise na bịa jebe afọ egote ewu maka ife na onye eji uju nwa ewu efi na-emechi anya ewu ọsọsọ ọmịhe gụọ ya ka ndị Igbo siri na oji akwa ọkụkọ wee gbanwere efi ụmụnne ya bịa na-apịa ya ụta ọsọ efego nkadịrị ori ifego ya ji akwa ọkụkọ gbanwere efi oge ahụ anaghị ele ihe na anaghị eji ego ihe na-agụ ya bụ akwa ọkụkọ mana o nwere efi na bie o wee dọkpụrụ efi nọ na bie pụta n'ụzọ ya kwụrụ wee fonye ji akwa ọkụkọ sị nna ya enye m akwa ọkụkọ ka ekpụrụ efi ya narị ọkpụghị ya efi narị akwa ọkụkọ onye arụ dị mgbe onye ahụ dị wee bata bie were akwa ọkụkọ atinye n'ime ite wee sisi ya rie ụmụnna wee nụ n'ọkpụnye mmadụ efi wee narị akwa ọkụkọ ya bịa si aṅụ oke ọma aṅụ olugo nke ụdị a ọsara ihe gụrụ m ọnya ma eji wee sị na olife gụọ ya ji akwa ọkụkọ gbanwere efi si ohere gụrụ ya enye ọgaranya zuru ihe ọ na-eme mana ihe ọsọ ọdị ife gụrụ ya afọ ga-ewere efi nye gị wee gbanwere ewu ya bụ na ife ọbụla nwere ife ọ na-alụ nwee uru ọ na-aba ọkụkọ ebe a ga-egbu ọkụkọ ya eje gbuo efi ebe afọ mmụọ na-eri ọkụkọ inye ya efi ọma nwere maka na ndị mmụọ na-ebu nke ufi dibịa sịghị na mmụọ asị ego weta ọkụkọ ọcha inye efi onye ewu ya ọ bụrụ iweta ọkụkọ ahụ ogbu onye ahụ iweta efi ka ya egbukwa ọzọzọ mmadụ nwee uche ga-ama na efi ka ọkụkọ wee nara ihe mana ndị mmụọ gwa ego weta ọkụkọ ọcha iwe weta efi ọcha onye ewu ya ọ ka ya egbukwa onye ahụ esi na ọ wetara ọkụkọ ya gwa ya weta mana onye mere na ọ da-adị mma ife alụsị m ka alụsị enweghị uche alụsị bụ ọgwụ agwọrọ agwọ ọda agbakọ ọ da-ewepụ ebe o chere iru gawa ebe afọ oke chie ihu kagide baa n'ime ọkụ nọdụ ebe afọ ibu ute ihe ọ ya anọ n'ime ọkụ ọkụ na-elie ọ ya ihe dị iche na alụsị na uche mmadụ ya bụ na ihe ọ sọrọ efi
na afọ sabịa ọ ya karịa ike nga ewu ọ bụ na mmadụ ada ogbenye ma ọ bụ n'onwe ebe ọ nọ ọ jere ọrụ oyibo afịa wee ghasa ọ wee natazie ụlọ na-etezi nkwụ ị na-anị anya ka onye na-ete nkwụ na-enene ya ihe ama na mgbe ọ na ọrụ oyibo na wakuru di na ọ lụtara ụlọ n'ebe afọ mgbe afịa dara ọ chọghị ile na o nwere ana na-abụ ọ gbatara na mkpọ ọlụ ha alụ mana ọ chọghị ilie si ka ha dewere ụmụ ya n'ime anyị na-abaghị nwere na mkpọ ndị na-alụkwa moto alụkwa je na-anọ na-akwụ ya ụgwọ na-anọ na nke na-akwụ ụgwọ na-anọ na nke ọlụghị ya ihe ọnụ mgbe okpukere anyị ahụ tọwa mgbe nwe anyị ọzọ ọ na-enedo anya na-abatete mgbe ochie ihe ka ọ natasị anyị nke ọ ụtasị ihe ndị a mana ọ na-etezi nkwụ ifugo na onye abụrụ ogbenye nke otu afọ n'inwe ihe na ọnwe gasị onye eji ezo ụmụ ya niile n'akwụkwọ were ya na-enye ụmụ ya nri na-ete nkwụ were ụkwụ na-aga ife ọ sọrọ ịfụzi ya na-asị na nwoke anyị nwa na-etedo nkwụ a wee na-akwụrụ ụmụ ya ụgwọ akwụkwọ ụmụ ya nọ na nnukwu na akwụkwọ ụmụ ya taa nkwụ ọ na-ete dị ka o ji azụ ụmụ ya niile atụgharịghị inu a sịghị ihe ọ sọrọ afọ ya saba efi na ya karịrị ike nge onye amụkọ na nete nkwụ na ngwa nwụrụ na-abụ na makọdị na nkwa na ịtọ ọrụ ha alụ dị nọ ncha ndị mmadụ na-anọ na ya alụ ọrụ aka na-akwụ ya ụgwọ ihe gị ụkwara nọ na-achịgharị ete nkwụ na ọ dara n'ahịa daa na mgbe o nwere nnukwu ego mana ọ darụzi nke na-adịkwa otu ọdụ tupu o bido mana ife ọsọ ife mee mmadụ ife ọsọrọ onye ahụ na-adị ndụ na-eku ume nke ojika ife ọsọrọ afọ onye saba ọ ga-akarịrị ike nga ewu osita akata a na-akpọ ya ọzọ akụnne ọ sị na ọ na-abụ nwata gwute agwọ ọtụnye mkpọ bụ na-akpụ ya mbazụ osisi eji egwu ji n'oge gboo ndị gboo na-apịchasị osisi oge ahụ igwe adịghị na hinne ma kịta ahụ na-ewetazi igwe ịfanye osisi n'elu wee na-egwu ji na-akpụ ya mbazụ mana n'oge gboo oge igwe na-agara oke ọnụ ịchọọ igwu ji ije pịchata osisi n'ime ọfịa arụ osisi na ha abụrụ osisi ọ nwere ebe igwe ya adịchacha maka na igwe na-agara ezigbote ọnụ mgbe afọ nke a na-akpụ ya mkpọ onye ka eji wee kpụ anyị ya si na mkpọ abụ mkpọ ọ bụ onye na-akụ na abụ mmadụ mkpọ ka eji eme mbazụ n'oge gboo ihe dị iche na mkpọ na mbazụ bụ na mbazụ na-enwe isi igwe nke eji egwu ute ji na anyị isi ebe eji egwu ute ji na-abụ igwe ebe a na-ejide aka bụzi osisi mana nke bụ mkpọ bụbu na arị anyị ga-abụ isi pịzie ọnụ na mgbada ewere na-egwu ji ịnụ wee sị na ọ na-abụ nwata gwute agwọ n'ọnụ ọtụnye mkpọ ma nwata fụọ ọgịla sị n'ọnụ enyi maọbụ ọnụ abụzụ maọbụ na nchi ya nọ n'ọnụ a oregwubie ọrụ ka ọ bụrụ nwa izi ya jee ọrụ ugbo ọpụtamụzụ wee fụọ ọgịle si n'ọnụ ọnụ eyi nke a gbute eyi ya ya eri ma ya nata ọrụ ugbo a ogwubie ọ bụrụ na ọrụ ugbo ka ebido n'elekere isaa n'ụtụtụ ogwugide ọnụ eyi wee ruo n'elekere iri tupu oge gwuzie fụ na eyi anọ n'ọnụ a ọ bịajichebezie ịrụ ọrụ ugbo anyị igwe ọnụ eyi na-atọ ụmụaka ụtọ hinne mana inu akụziri na nwata ike fụ ọnụ ya wee gwubie ọ karị mma na ogwide ọnụ ya ruo ọnwụ na eyi anọ ya o jebe ebe ọ na-eje a na-ekwusa ọsọ na n'ogburu oge mana ogwugide ọnụ ya ruo ọnwụ na agwọ nọ n'ime ọnụ afọ onye onwe nke ogwuzi agwọ wunye isi enu ka aka mmadụ achịtara achịta
isi agwa ahụ tinye mbadamba ọ bụ na-eke ọgba ọ bụ na-agwụ ewu ọ bụ na-abụ anị nwa were mkpụ o ji agwụ tụwụ n'ebe ahụ wee gbanaba agwụghị ntịtị ọrụ ọ bụ asọ zee hai nweta ụdị ọsọ nwa ya agba tụpụ mbazụ ahụ enyi ya wee ji egwute ji tụpụ ya ebe ahụ gbanaba ọsọ ọ bụ ozi sọsọ nọ ya enwezi ike chighata azụ bịa were mbazụ ahụ ọ ya gbagide ọsọ ahụ n'alụ obe ha nna ya sị oye natagori ka ezi ji ibute ọ na-eko nna ya sị ka eji ntị iji egwutere m ka ihe ekwukwana mgbe ezighi ya iji egwu ọnụ eyi ezi ya eji egwute ji ọka ihe ekwukwana nzụkọtazi ọsị nna m biko na nwere afọ m agwọ n'ebe m na-egwu ọnụ eyi ebe m na-egwu ọnụ eyi wee kee mbazụ kee mbazụ m na-atụpụ m ya n'ebe afọ nwa enwe nsogbu hinne nke bụ na ojighị ozi ezi ya nke bụ na mbazụ ahụ ọ tụpụrụ n'onye ọzọ chepụta ọgwụ nke mesị ya ọfọdụ nwa onye nwanụ onye zọpụta mbazụ onwere ya pụọ tizielụ na oge agịgo nke eji wee jezi oge ọbụrụ ihe edo ka a na-eche ka ojebute ji a nwata na-awụ gwute agwọ n'ọnụ ọtụghị mbazụ ọ bụ ife mmadụ na-eme oge niile ọ na-agarị ya mma abụrụta ka obido ife ọnụ eyi ogwubi ọfụ oghere ogwuo ya ọfụgo mosi na gwuo ọbụrụ na abụzụ ogwute abụzụ mosi ofu ọnụ eyi gwuo ya ọbụla eyi ọfụkwa mosi ọkwụkwọ ọbụla ọnụ eyi mosi ahụ na-egwute ndị ọ dakọalụ nna ya ahụ nwa onye ọ na-apụta ọsịsị ya gwutere ọnụ eyi onye gwutere eyi omegide owelu tata o wee guzo wee were agwọ n'ime ya mmadụ na-ahụ ife na-agarị o chefuo n'onwe chi na-emeri ya ife chefuo na o nwere onye mere gị ife o wee na-ahịa wee gaalụ gị ọfụma ọ nke ọ bụrụ nwanne gị zụọ gị kwalụ gị ụgwọ akwụkwọ si gị jee mụọ afịa ka egosi akwụkwọ nweta ha ọlụ kwuwere ụgwọ akwụkwọ mahadum mecha ihe niile na-emere ihe nna na-emelụ nwa ya ịchọkwuwa ọrụ nweta ọsị gị bịa ka gịnị ya nọba ihe bịa wee mụkwuru afịa na nke obidoro gị afịa ọ nwere ife nna na-emelụ nwa ọ meghe ọrụ gị ya ka ịdọbalazi wee chefuo onye a nazia Lagos chefuo onye azụ gị mgbe ị kwuru na arụ adịrị bịa hụ mgbe ị nụrụ na nwunye ya nwe izitere ha ego kịta ịwọgo n'anya ijidego n'ego ichefugo onye a kwụrụ ụgwọ akwụkwọ nke obere kwara ụgwọ akwụkwọ nke etiti kwara ụgwọ akwụkwọ nke nnukwu ndị eke ị nọ wee too mgbe nna unu nwere ịda obere ndị eke ị nọ wee nya bidoro gị afịa maka ibi na-ịkazi ya n'afịa ka a na-aga ka a na-eme ife ego wee ya bụ eze mmadụ n'anya gị n'ime afọ isaa na gara aga iji wee sie n'ime afọ iteghete gara aga nke nnukwu nwunye nke nweta ụmụ mana mbọsị ị ga-ama na onye a bụ ihe bụ mbọsị ihe ka dabido gị mbọsị a ga-asị kedu onye ga-ebinyere gị aka n'akwụkwọ ka e wee wepụta gị na nsogbu ịbanye ndị uwe ojii ji gị ndị kọstọm na-asị ha ji farapụ na a na-eche gị mbọsị ahụ ka ihe egwute agwọ mbọsị ahụ egwute gị agwọ agwute ịtụrụ ego mgbe aka ihe elutazi ife ndị niile echefuru echefu bụ ihe dịrị gị mma nwata gwute agwọ n'ọnụnụ ọ tụnye mbazụ ifukwuo ndị a na-awe na-adụ ha ọdụ ọ dịghị ka ị na-eme nkọgheri isi nna ijegị n'ihi na nta n'oge ma onwe ebe ị na-eje na-egwa mmadụ ebe ị na-eje na-ada ma ọsị papa hapụ ihe anwa aba nwatakịrị na nna gị si eyipụ ma gị gwa mmadụ esi abụ nwatakịrị a na-echere m nche ọkọ na-apụkọ m okoro apụkọ ha ji nwoke eme ha maka egwutebe ha agwọ n'onunu egwutebe ha agwọ n'onunu etebe ha mbazụ ọ bụrụ na ifugo ife iji abalị na-eme mmadụ ifu ndị a na-ahụ na-apụ na nwunye asị dịbọ mana chidibokwanụ ọsị na ọ dị ka olugolo nke iche m nche arụta ngụrụ na ka anyị chere m nche
mbọsị ọzọ ndị apụ apụ anwekwa nwa ajọ mebe na-eje gị na akụ kịta na elekere ịtọtọ na akụ n'abalị nchi ojigo ọbacha mba echi nwunye ya ekwezi jụ eze ebe ọ na-eje ọ na-ata ikikere eze mana mbọsị ọ ga-apụ n'abalị wee na-anata na ndị ọ na-anata ụgbọala ya wee mebie n'ụzọ ebe ọ nọ na-alụ ya ndị ori wee kwudo ebe ahụ tichacha ya ihe tilụọ ya ahụ tọwụ ya naanị ndụ ụfọdụ n'ime abalị onye kwekwe nwunye ihe na eje onye ka ọ sị ya na ka njigoro fụ dọkịta m na nwụcha ka ahụ si eme m onye agụ ya n'ije ndị eri ya n'okwudere agwụ n'odudu agwa ha na-amalụ ya ọkụ ya maka mgbe nwa na-egwu sọsọ ọnụ eyi nne ya na-agwụ ya na agwara anụkwa n'olulu maka ife ọkụ n'ohia oche na ọsọsọ eyi na-anụ n'onunu chee na ọsọsọ hapụzụ na-anụ n'onunu chee na ọsọsọ mụsọ ga-ekwute agwọ ọtọnye mbazụ mbọsị mmadụ ga-afụ ihe karịrị ya a na-agwụ ya maka ya ọ na-adị mma na-adị mmadụ ọdụ ya na-ege ntị o nwere ife na-adị mkpa ka mmadụ ikwe nwere ife na-anye ndụ ka mmadụ ikwe ndụmọdụ o nwere ife na-adị mkpa ka mmadụ ige onye karịrị ya ka mara ife ntị iweta amamife onye ọzọ itikwo na nke gị o wee balụgo nnukwute ulu ị ga-eme karịa nwata gwute mbazụ ngwute agwọ n'onunu ọtụnye mbazụ eze kwalụ nọ ndị obodo ha niile ọkọchị pụrụ esi na ba ga-ejeli ọlụ ha niile wee kwelụ si na ga-ejele eze ọlụ bụ mbe eze na onwe sokwere wee ya bụ izu mbe wee kweta na ọ bụ mbe ka a ga-ejele ọrụ n'oge nke a bụ oge nke a ga-echichelu mbe mbe wee mụle chachachasị si na ọ maka wee kpọọ nwunye si na m eke ga-eke a ga-abịarị ọrụ ka bakpeke n'izu ka mmadụ ka e ga-esi wee mee sani emago kita na m asị na ana m asụsị anị wee na-atụ anya mmiri na kịta ọ bụ na m akọlọdị ewe kịta asụchachachasị anị niile echachasị ibe a ga-eme suo enyi ọkụ ọ ga-abụ mmiri izizi zora onwere ike kọba nne nwunye wee kwelu sị na ọ dị mma na nke ọ bụla ya nwere ike ime na ya ga-eme